There was a teaching I once made in the past, which I want to revisit. Ịma na ife mmụọ bụ experience is always the best teacher. And amamife dị ka osimiri ada amasị ya amasị. As long as we live, we keep learning and upgrading our knowledge. Some years back, like I think it's up to 5 or 6 years ago, there was a time I made a teaching about Chi and Ndị Ichie. Ifinye chi ọnọdụ na Ndị Ichie. Ifinye chi ọnọdụ na Ndị Ichie, ma ọ bụ mmadụ inye chi ya ọnọdụ n'etiti Ndị Ichie. Now, this teaching is strictly for those who have the convenience and the comfort of installing physical altars for their Chi and Ndị Ichie. It is not for everybody. Maka ndị what if? For those who have the comfort, the convenience, the space of themselves to install altar, physical altar for their Chi and for Ndị Ichie. It is not for everybody. But that is, by the way, that is not why I'm here. So, in that my past teaching, I made an assertion that one can finish ya ọnọdụ na Ndị Ichie. That is, one can install his Chi amidst Ndị Ichie ebe ọ dọrọ Ndị Ichie, so that ọ chọọ igbu anụ ma ọ bụ isi ite, o mekọta ya ọnụ both for Chi ma Ndị Ichie. Ịghọtago that kind of thing? That is ịgba ha orikọ ifinye chi ọnọdụ na Ndị Ichie. I recommended that particular ritual, especially for those who reincarnated from their maternal side, from their maternal. Ndị ọ bụ ikwu nne ha ka ha si bịa ụwa. Na ọ ga-adị mma ka ifinye chi gị ọnọdụ na Ndị Ichie ebe nna gị. You know? Now, it is not as if the ifinye chi ọnọdụ na Ndị Ichie is bad. No. I have not realized that it is bad. It is actually good, especially for those who reincarnated from their maternal. That is, those who have ọbụlakwa na afa asịrị, dibịa afa asịrị, ejiwa bụ n'ikwu nne m ka nsi, ejiwa na m ụgbara afa agụ, dibịa afa sị. That is not what I mean. I mean those who have direct personal revelation of their reincarnation coming from their maternal. Ana m ekwu okwu maka ndị ejere mgbe afa sị na ikwu nne m ka nsi. That is not what I mean. So, for those who reincarnated from their maternal, and you are 100% certain that you reincarnated from your maternal, ọ na-adị mma dọbata chi gị na Ndị Ichie ebe nna gị. Dọbata chi gị onye ụwa gị na Ndị Ichie ebe nna gị. But then, separate them in terms of isiri ha ite. Ị na-aghọta? Okpesi chi gị dị iche from okpesi Ndị Ichie. So that ịchọ imerụ chi gị ife, imerụ chi gị. Ịchọ imerụ Ndị Ichie, imerụ Ndị Ichie. I have my recent, would I say, discovery from personal experience, you know? Because Ezinwa Anaedo bụ a dibia that is always on research, mana mmụọ mana mmadụ.
enweghị m one pattern of doing something. That is, ị naghị eme expect that na the pattern Ezinwa si eme something last year, last 2 years, last 5 years, bụkwa the same pattern o ji eme ya today. That means that he is not growing. I don't do like that. And that is one thing I always tell my followers. Always think, always brainstorm on your own. Aside what you heard or you learned from someone, always brainstorm. Tap your conscience, tap your mind to give you results. Don't always depend on onye asari. Therefore, no tools you were queer ka ga-esi eme. Somebody came here the other day. Onye ma alụlụ. I gave him osoji and I gave him a plate of osoji and asked him to take one piece of osoji. Just see and he was like, no, I am going to take 2. Because you Ezinwa once thought that no onye change chari nya wolu osoji abua. Ofunaka ni ofunaka ebe. Ne the guy anyanchia. Ne anyanchia. Yes, I remember when I gave that teaching that na mmadụ chọọ ijuchazi with osoji na mmadụ nwere onye nwere ike wolu 2 pieces, one in right hand, one in the other hand. Onye ojuchacha with right hand or tufuo, ojuchakwa with left hand or tufuo. Yes, there was a time I gave that teaching. But the same Ezinwa today is telling you just take 1 piece. Jucha arugi tufuo and then come and sit down and let's continue. And you are quoting Ezinwa of 3, 4, 5 years ago. It cannot behind. Ezinwa is upgrading every day and leaving you behind. As a matter of fact, some ritual that I come online to teach, but ritual mekata go mekata. Nchozi upgrade to another level. I'll teach people the one that I'm just living. I don't know if you understand. Some ritual that I come online to teach, but ritual that I discovered myself, my angle revealed to me, and I have done it a couple of times for months or even years. And then all of a sudden, I got another revelation of higher teaching of the same ritual. And then I started doing the higher one. And then that other one, I now bring it to the public and teach the public. That does not mean that, of course, that one that I have upgraded from, it worked for me when I was doing it. It worked. But now I have upgraded to a higher one. And that previous one, I teach is me on social media. I will not tell people to practice. So in each Ezinwa can on the same level. Yeah, man, Ezinwa, this thing Ezinwa kuziri again, omego ya overgrown. I have overgrown it and gone higher. The reason I started doing things this way is I have my reason for that. Because social media is filled with vampires, energy vampires. I am very, very much aware that more than 90% of the people watching me don't like me. I am very, very certain that now more than 90% of the people watching me are those monitoring me. I am very, very certain that more than 90% of the people watching me are those who don't really want or truly desire my progress. Found then again now searching my page every day to hear bad story. I know more than 90% now. And then more than 10,000 they follow you online. More than 9,000 of them don't truly want to see you go far or prosper. It's a fact now. So how can I be bringing everything to such social media to be teaching such people? Of course, they are not there for my own good. They are energy vampires. You gotta go. So that is why when you hear Dibia, so I can't come and teach you everything. So that particular guy instead just take 1 piece of soil, and he insisted on practicing what Ezinwa taught 3, 4, 5 years ago. I just have to wave it and see, okay, what to just make a always brainstorm.
The teachings you learn from social media are not the beginning and end. They are not the alpha and omega. It is just to give you like a roadmap. At least, na mo gbara gị were ose ọjị mkpụrụ na abụ ofu n'aka na ofu n'aka ekpe wee jụchaa the base rock, the foundational, the most important thing there is Ezinwa letting you that know that na ose ọjị bụ ife eji ajụcha alụ ewepụ ọchụ. Boom. Full stop. It does not matter how many pieces ijizi wee mie. Ọsọkwa gị wolu 1, ọsọkwa gị wolu 2, ọsọkwa gị wolu 3, ọsọkwa gị wolu 4, ọsọkwa gị wolu 100 pieces, ọsọkwa gị wolu 1000 pieces. It does not matter. Ọsọkwa gị wolu the bulb otu ahụ na adị wee, it does not. The fact is that na Ezinwa sịrị gị wolu so number of pieces wee of ose ọjị wee ajụcha alụ. The basic knowledge there for you is that na na-eji ose ọjị ajụcha alụ. Iluzie in your own conscience, in your own mind, in your own spirit, in your own inner being. Consult your ezumezu. Ha gbazie gị what number is most perfect for them to work with. Ọ bụrụ number ahụ dibịa ahụ gbara gị. You understand? So, ihe gbasara DC ifinye Chi na Ndị Ichie, I later understand, and then ifinye fa ịbịa na-egburu fa anọ the same. You know, echi igburu chi ga-anọ, it is the same thing with Ndị Ichie. Ka ị na-egburu ịmago ọgụgodo ọnụ ịmadị inwe ike ifinye chi gị ọnọdụ na Ndị Ichie. Ọnụ ihe ka na-ewu ka ị chọrọ igburu fa, ofu ewu igbuoru ma chi gị ma Ndị Ichie. Ọnụ ọkụkọ ka ị chọrọ igburu fa, ofu ọkụkọ ma chi gị ma Ndị Ichie. You understand that kind of thing? Yes, that is what I mean. But then later on in nke ikpeazụ a, Ezinwa achọpụtara that na that pattern dị mma, but it's not the most perfect. It's not the most perfect. Please, ọ bụrụ na iso m kụzie Ezinwa Anaedo wee mee follow that part before. Ezinwa is here advising you better in an upgraded pattern that separate them. Chi gị nọrọ iche, Ndị Ichie nọrọ iche. The reason is that Chi gị, your Chi is your personal deity, your personal spirit. Owe na-ebi every day by day bụ ụwa gị na Chi gị. Gị na Chi gị nwere things to trash out on daily basis. Gị na Chi gị nwere daily paroles unu kwesịrị ịdị na-arụ ọnụrụ onwe unu, which you shouldn't always be going before Ndị Ichie with. I don't know if you understand. Ndị Ichie bụ ndị okenye nọ n'obi, ndị okenye. Ndị Ichie abụrụkwa mmụọ, ọ dịrọ ka ogwugwu ma ọ bụ chi gị ma ọ bụ agwụ ya everyday je na-ayọ ha mgbịrịgba na ntị. Ndị Ichie they are reserved. Fawụ Ndị Ichie nọ n'obi na-enepụzi anya na-absorb ife na-eme, na-set the things in place. They are the administrative heads. You got to go. How and no at the helm or at the head of administration. Far beyond among the workforce. Abia na workforce. Chi gị bụ number 1. Awụ ndị otu wee dịrịzie gaba. Mana ifuru Ndị Ichie, all special cases ka fa na-treat. Special cases. Pata na a na-achụere Ndị Ichie aja mbọta ọ bụrụ ọkpada. Igburu Ndị Ichie, let's assume na ịdọrọ Ndị Ichie na be gị na ngụnwe igburu Ndị Ichie anụ nwere ike ọ bụrụ like once in 6 months or once in a year. Igola anụ ụkwụ anụ gbuoru fa, ma ọ bụ igburu fa anụ ọbụ maybe na o nwere something dị important pụtara nọ ị chọrọ ka ibugara ha nwa bụ Ndị Ichie, ndị isi nọ n'obi ka ha tụlee elu gị ya, ka ha tụnye gị alụ, ka ha gbazie gị ọnụ. You are there. They are counselors. Ndị Ichie, they are counselors. You consult them on special purposes. Ihe dị ka na ịchọrọ ịnụ nwaanyị, ị nwere ike iwere ofu oke ọkpa, iwere ọjị na mmanya, ịgakwu Ndị Ichie, ịgbafa, look at what I'm about to do, please direct me. Maybe na ịchọrọ ịkwa nna gị,
na nna gị nwere eche ikpe ịgakwuru ndị ichie were ọjị na mmanya ịgbafa ndị ichie nekwa na ihe nna ịmago it is on special occasions, special cases ka ị ga-agakwuru ndị ichie. Ndị ichie abụrọ mmụọ ya wee everyday ịnọ na n'irufa ị na-ayọ ha mgbịrịgba na ntị fa merụghị nke a merụghị nke ọzọ. They are not errand boys. Your chi is your number one errand boy. Your chi, yes. But ndị ichie are not. Amami na-aghọta. Chi ga-ebu errand, chi ga-ebu your parole mate. Your chi ga-ebu nyawa na-arụ ọnụ ndụ gị day to day, day in, day out. You know, it's just like the generator that supplies light to your life. All with your chi. So because of that, altar chi gi gana, the traffic on your chi altar gana de lively, gana de consistent. Mana the traffic on altar Ndị Ichie anaghị adịwa consistent like that. Ọwa ọdụketa eje ebe ahụ, ọdụketa onwe ihe dapụrụta anụ dị mkpa eje ebe ahụ. Mana ifuru chi gị, ọkwa m na-ekuziri on that na o kwesịrị ka mmadụ na-egburu chi ya anụ every month. Yes. Mana agba gị na Ndị Ichie n'igburu fa anụ ọbụ like once in a while. Maybe no nwere ihe dị mkpa ma ọ bụ maybe once in a year or once in 6 months igolo anụ kwa anụ gbuo ha ma ọ no nwere ife dị mkpa ị chọrọ ije yofa ma ọ no nwere special cases ị chọrọ ibujere fa. Mana ifuru chi gị o kwesịrị ka ị na-achụrụ chi gị aja steady na-eme ọta chi gị kwesịrị ịdị na-adị nya amama nso ya n'oyibo ma ndị agha block ma bloody. Ị na-aghọta ọba mmee kwesịrị ịdị na-adị na ọta chi gị steady mmee. Mana ọta Ndị Ichie, it may not always be like that. Because Ndị Ichie, number one, agụ anọkwa agụfahụ. If those people, ha zuru ka eme because all ha nwa at the helm of everything. Not within that ụmụnna, within that obi. They are not lacking in anything. So no one special case you butere ha for them to treat for you. Onya na ịgakwuru n'irufa. So on this ground, ana m asị, biko separate them. Chi gị nọrọ iche. Ndị Ichie nọrọ iche. So that a man generally disturb Ndị Ichie every time. Ị na-awafe isi. Ị na-awafe isi. All special cases ka ị ga na-ebujere fa. Mana ifuru chi gị na-disturb chi gị every day. Nke ahụ normal. Na-awa chi gị isi every day. Nke ahụ normal. O wee bụrụ ya. I hope you learned something from this. Please, ị na-eso any teacher online, learn to upgrade. Upgrade. Don't only take ihe niile ahụ teacher ahụ kwuru and you hold on. See, if you are my student and you don't grow above ihe m na-ekuziri gị, then you are not helping yourself. If you are my student and every time you are depending on me, then you are not growing. As onye ọdịnala ebu, you should be brainstorming. You should be making ka ihe a na-akpọ ị ga na-eme practicalizing. Ị ga na-eme experimentations. Okay, Ezinwa asịrị okay, n'ọwụ ose ọjị na ka eji were ajụcha arụ. Okay, what of m werekwa n'ose ọjị 12? Okay, what of m werekwa n'ọsọ ofu mkpụrụ? Okay, what of m werekwa n'mkpụrụ ose ọjị 9? You know, what of m werekwa n'mkpụrụ ose ọjị 35? Experiment. The only way you learn that is concrete is through personal experimentation. I believe onye ọzọ kụziri gị. The only authentic knowledge is that knowledge you get from personal experimentation. Onya ihe na-ada agba ndị mmadụ, o nwere ajọ mmadụ ya ajọ m mgbe ụfọdụ asị m ya, okay, you are asking me if you do it this way, if it will go through. If you want to do it this way and you are now asking me, Ezinwa, should I do it? If I do it, will it be successful? The only way to have answer to that question, or 100% bụ gịnị? Take action. Otu ahụ mmụọ gị si wee gba gị mgba si otu ahụ mee ya. Imezie ya then observe. Mepe anya gị, observe. Ka imerie, what is the reaction you got from that action you took? The reaction you metazili become your lesson. That knowledge you gain from that practice will stick more
will be more confirming, will be more authentic, will be more authentic and meaningful to you than na onye ọzọ practicalize bịazie bịa kụziere gị. Ama ma mmadụ a na-aghọta ihe na-ekwu ekenekwa ya m ọnụ. Biko na-esoyela ya na ngwasara aka anyị na-eme eve nkwa n'obi anyị. Chat me on WhatsApp on 08032477868. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ọdịnala na omenala Igbo. Ya gazienụ.